This video will be in Igbo language, so bear with me. Ndị be anyị ekene m unu nke onye chiri ya zelu. Ife m buru bata taa ahụ maka religion. This matter erugo mgbe a ga na-eti ya ọnụ maka the rate ụmụ be anyị ma ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa ndị youth si adapụ n'ikpere Chineke ọnụ eyi ekwu nwunye. And asị m kwuo mma sị na nna anyị ha na ndị nna nna anyị ha kpere Chineke maka ikpere Chukwu ya ikpere Chineke abịama eze Chiteoke ya na ikpere alụsị abụrụ ofu. Mgbe gboo onwe ndị na-ekpere alụsị, onwe ndị na-ekpere chi dị iche iche, mana o nwere ndị aka ha kwụ ọtọ ndị na-akpọku Chineke abịama. So agaghị ewerezi maka na ndị ọcha bịara buru omekome dị ha n'isi wee sị na ha nwa wetara chọọchị wee ya atụfuzi ikpere Chineke, tụfukwuzie ma chọọchị, tụfuo ikpere Chineke. Mụnwa na-agwa gị okwu a, I don't even believe in religion because even church na-arụ with, we don't deal with religion. Anyị bụ religion n'isi. Ihe anyị na-eme maka ya bụ relational part ị ga-play n'ikpere Chineke. You know, you build your relationship with your God, but not just religion. Mana abịaghị m ebe i preach church, abịaghị m ebe ikpere ya isi na ọka ikpere Chineke nke mụnwa na-akpọku. Mana achọrọ ka m kọwaa that na mbọsị a mbịa na watch some clips omenala dị iche iche otu boys si wee na-anazi ụlọ ana onye na oburu mmọnwụ bulie n'isi. Ọ dịzie ka o nwere ife ọzọ, ọ dịzie ka o nwere ife ọzọ a na-enye anyị n'ikpere alụsị. Ifuzie ndị mmadụ ha na-akọ ọgwụ na-akọ nsị na aja ebe anyị na-eje ụzọ adịrị ya, in the name to bring back our religion or our culture, our tradition. It is quite different. Now, let's talk about this culture. Ife eji mara ndị bụ ihe a na-akpọ omenala or culture. Gịnị ka eji mara ndị Igbo? Ịwa ji ọfụ ụka amachiri ịdị free ije mee omenala ịwa ji because ọ ihe gbasara time and season. Mgbe a na-eji eme harvesting, mgbe a na-eji akọnye ji n'ala, iwe niile a ịkpọkuo Chineke bi n'eluigwe so that ka your harvestation go ọfụma. So ịkọnye ji n'ala ọ go ọfụma. Ọ Chineke nọ n'eluigwe ka a na-akpọku. Ọ bụrụ Chineke nke ji, ọ bụrụ Chineke nke mmiri nke o ji abụ Chineke nke okwute ma ọ bụ anyanwụ. Ọ Chineke kere n'igwe kee ụwa. Mana ihe ndị be anyị na-emezi kịta bụ onye buru nke anyị buru, anyị eburu ya banye ọfịa, anyị ebuzie ya ebufee ya ebe ekwesịrị ibu ji. Ifuzie ndị mmadụ ha batasịa be anyị aje gwọba ọgwụ just na a na-eme oriri ji oriri omume ịwa ji ọfụ, then ebuwe ha ọgwụ mmekọba ihe mmekọ dị iche iche. Mgbe a ka a ga-eji wee kpaharụ dị iche iche in the name to promote our culture. Ị naghị emejọ ndị ọcha ọkwa onwe gị ka ị na-eme. A na-amasị gị ga-eme na ga-ebu n'omenala anyị n'isi ma ọkụ ị ga-aghọta godu kee otu isi wee ghọta omenala. Ndị chọọchị asị ọ ga-awa na ji ọfụ, mana mara that na ikpere Chineke nke bi n'eluigwe nke kere n'igwe n'ụwa ya bụgodu number one. Ha ị na-abatazi ime omenala ahụ kee ụdị ihe dị iche a na-eme. Ụfọdụ na-emezi ha naruo eburu mmọnwụ, ha mesịa ha ṅụọ mmanya, ha ṅụjuo afọ adachi ụzọ na-eme ihe mmekọsi dị iche. Ọ ya amagbu onwe ma mụ ma gị nwa ka anyị na-adụ onwe anyị ọdụ, ka anyị na-adụ ụmụnne anyị ọdụ, ka anyị mee ka ha mara that na ikpere Chineke nna anyị ha nna anyị ha kpekwara Chukwu. Ha na-akpọku Chineke abịama nke kere n'igwe n'ụwa. Ifu ha na-aga ọjị, you will hear them saying such a thing. All those chants ha na-eme udo ga ya na Chineke nke n'igwe ka ha na-akpọku. Ọ bụ ha onwe mgbe ha si Chineke nke okwute ma ọ Chineke nke ịkọ mmadụ ọgwụ na ịkọ nsị na aja.
mgbe gboo ọ na-abụ onye kọọ mmadụ nsị atụfuo onye ahụ ya esendie ya exile ya omenala a ga-emegide tụfuo onye ahụ n'obodo. Mana kịta ya ka ihe niile a ka anyị kpughachi azụ, ọ ga-eso anyị n'isi. So ọ bụrụ na ị nwere nwata na-eburu ndị chọọchị ilo maka ihe a na-emezi kịta, ikwutekwa n'okwu chọọchị, they will attack you. The other day post through something na Facebook, ụfọdụ abịa sị this foreign god ị na-ekpere nke a shame on you. Gbasara m ana m ekpere foreign god, ana m ekpere Chineke kere n'igwe kee ụwa. Anaghị m eso osuso traditional system. I'm a religious person. I'm a relational person. There is somebody that created me, and that person bụ Chineke nke kere mmadụ nke anyị na oyiyi. Ọ Chineke aha ka m na-akpọku ụtụtụ na ehihie na abalị ka ọ dịara m mma, dịrị ụmụ m, dịrị ụmụnne m, dịrị ndị na-akpọku ya mma. And otu a ka o si kwesị ịkpọkuo Chineke ọza gị ekpele. Ọ zahụ gị taa, ọ ga-aza gị echi. Ọ bụrụ na ọ ga-ekwe mee ịfụ ndị na-akpafu ndị chenọ ibu nsị na aja in the name of ikpere Chineke abịa, ọ bụrụ ya, because ọ even fu na-emezi kịta tụkwa onye okwu ikpere Chineke ụfọdụ agha na-aba no foreign god. Ọ bụ foreign god, nna anyị akpọkwuru ya n'aka. Chineke nyere anyị aka ka anyị chegharịa, nọrọ na the right track. Ọ bụghị foreign god ka anyị na-akpọ ekpere. Anọghị m into religion. Ọ bụ God of the Jews nke o ji abụ God of the Romans or God of the Greeks or God of the Europeans. No. Kpere Chineke gị, kwụba aka gị ọtọ. And ifu ndị na-akpọku Chineke n'ụdị nke otu o si so ha, hapụ ha. In as much it will keep our city, our place in sanity, in good atmosphere, let it be. Yeah. Ihe ọzọ m kwesịrị ikwu bụ na onwekwa onye ọzọ anyị nwere. Ana Igbo na Chineke n'aka. Onwedo onye ọzọ anyị nwere. Kịtazi ihe na-akpọtụ ka nkụ. Ndị fada na-akpọtụ ebe enu, ndị Pentikọstal na-akpọtụ ebe enu. Ị naghị eje chọọchị nke anyị. The church they are not helping, but notwithstanding na ọrụ onwe gị, kwụba aka gị ọtọ na-ekpere Chineke. Chineke ị na-akpọku, you can still be not going church. Asọ nnọọ gị bịa jere church ma just nọrọ ejeneje kpochiete mmụọ ekpofuru, mmụọ ọjọọ dị iche iche. Mmụọ just understand what I'm trying to say. Ka Chineke mere anyị ebere n'afa Jizọs. Ka Chineke mere anyị ebere. Yeah, you say